Chisom, mụ na gị ga-ebi o. Mụ na gị ga-ebi. Ọmalịcha m, mụ na gị ga-ebi o. Mụ na gị ga-ebi. Chisom, mụ na gị ga-asọ, ịnụgo? Mụ na gị ga-ebi. Emelu m ala, ọ bụ mụ na gị o. Ajọ ụwa! Ajọ ụwa! Ajọ ụwa! Ah, ah. Ajọ ụwa! Ọ mụa. Ujunwa, agụ a na-achọkwa na onwere nye ntọpụrụ nkịta ala na-agbụ wee bịa ebe a na-eti ọnụ. Kedu ihe ọ? Ajọ ụwa, ka ihe m na Ujunwa, ka ihe nọ. Ajọ ụwa. Ujunwa. Ajọ ụwa. Ujunwa. Ajọ ụwa. Ujunwa. Akpọ m ugboro ole? Ole gbore ka m kpọrọ gị mụọ? Ka ihe m na-anụ na gị na nwatakịrị a na-acha tọrịtọrị na-eme. Onwe ife ma m ga-asa gị ugbu a maka na mara m ihe ị na-anụ. Ọ gwazi m ihe ị na-anụ, mana ihe m ga-asa gị. Ehe. Ajọ ụwa, ka m jụgodu gị ajụjụ. Ị gara agwa nwatakịrị ahụ okwu ka ị gara gwa ya okwu? Ekeela m ekpe n'ala. Ị gara agwa nwatakịrị ahụ okwu ka ị gara gwa ya okwu? M nwesa gị ajụjụ, ọ dị very easy. Saa anụ m ya. Ụta anyị na-akpa nkata ugbu a, gwa m na-agwa gị okwu. Ị na-ajụ m ajụ a ka onye isi na-adịrọ mma, ka onye na-enwe sụkọ sụkọ. Nkwụsị nwatakịrị ọzọ ya, nne, ka eke ime, ọsị m adị m mma, agwago m ya okwu. Kedu ife ị na-akọ akọ? Okay. Eh? Nya ịchọ ka nkọ ntu, ịchọ, you want me to hit the nail at the head, right? Ọ ife ịchọ? Ọ masị gị hit ya n'otele, hitie ya. Ee. Ajọ ụwa. Eh? Ị jere gwa nwatakịrị ahụ na ị chọrọ ka gị na ya yiba, ka ị gwarọ ya na ị chọrọ ka gị na ya yiba? Ihe nchọ bụ A or AA. O n'okwu oyibo eji m gwa ya na m chọrọ ka anyị na-eme tangolin. Ka anyị na-atangolo. So n'ihe a na-anụ bụ eziokwu. Ọ bụrụ ife na omego omego already. Ọ ife m gwa ya. O, o, chekwa o. Nya ị hapụrụ m nwa. Uju nwa jupụtara n'uju, jupụta n'ebe niile. Hapụ m gị na-achụ nwatakịrị a na-achacha tọrịtọrị. Ee, ajọ ụwa. Ọgwụ obere ka ike ka o ji wee ka gị, ma ọ na-emarụ. Ị na-afụkwa onwe gị n'enyo. Ọzọ ofu ife ka o ji wee ka gị. Agwabeghị na ịgbụla m. Ike ga-agwụla m, Ujunwa. Ike ga-agwụla m. M wee pụọ n'iro, fụọ dị m n'obi. Nwa m chere ife ọ ga-amakọrọ mụ na ya. Ị na-abị, ị na-achọ ka ị bịa putuo, ka ị bịa tinye asịrị tọnda n'ime anyị na-abụ. Ajọ ụwa. Ị bịa ebe a ka ị bịa tinye asịrị tọnda ebe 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 amụ na Anji nọ. Anji, bụkwa obere nnukwu ọmarịcha ava Anji. Anji. Lee ka afọ ya dị so sexy. Ị na-aza Ujunwa. Kedu ife ị na-eju Ujunwa? Lee ya, Anji. Mkpụrụzie n'isi Angela. Ajọ ụwa. Ị ma ife mere? Ife oyiye mụ na ga o biri taa. Iko ga-ejugo. Because I've taken it up to here. Ujunwa, ife ị na-ekwu, ị dị serious ka ị na-egwu egwu? I am very serious about it. Thank you for saving me. Thank you, my Lord. Thank you for saving me. Thank you, my Lord. Ujunwa, ife mere ugbu a ya, onye nwe gozie gị. Onwe ife ọ bụla ị na-achọ n'ụwa na ga-abịara gị. Onye nwe gbaa gị ume. Ọ bụ ụtọ ọnụ gị dị. Ọ bụ ụtọ ọnụ gị dị. Ọ bụ ụtọ ọnụ. Ọ bụ ụtọ ọnụ. Ajọ ụwa. So ị na-anwụrụ ọnwụrụ na nsị gị na iko ga-ejugo na achọghịzi m ka ihe ọbụla jikọ mụ na gị ka ị na-agụrụ egwu niile a. Ya akwụkwọ na-ewu m ka ihe ị ga-eme. Ị ga-agbakwu ma disco dancer. Ị maka igbugo m. Mụ na gị n'ụta m na-afụ ebe a na-eli m. I keep seeing my grave. Oh yes. Ịtọgo m n'agbụ. Hey. Anụgo m ihe niile ikwu, mana tupu na-ana dịka na m gwara gị na iko ga-ejugo na achọghịzi m ka ihe ọbụla jikọ mụ na gị. Tupu na-ana ị ga-aba n'ime ka ị butere m nri ka m rie wee buru nri n'afọ wee naba. Agụ na ahụla na ya na-atọrọ nkịta na nsị. Ofu nri agwa. Irichala o. Nke nọzi ugbu a, ọzi Anji ga na-eri ya. Ọzi for Anji, not for you. Okwu ikwu na nke ihe pụtara. Ọ pụtara na mụ na Anji we are now tangling. Tangling. Ajọ ụwa, baa n'ime ụlọ ka i nye m nri ka m rie pụọ. Ọ na-akọrọ m shit. Mụ na Nji, we are now tangule. Anyị na Ọ dị gị ka egwu ka ndị egwu ebe a. Ujunwa, Ujunwa, ebe aka gị na-adịrọkwa mma. Ị ma anụmanụ gị nwaanyị kpodo m n'akwa, ikpodo m kpodokwa gị. Aka m ga-enwenyekwa aka ebe a. M ga-afụ enwe. Asị m gị baa n'ime ụlọ nye m nri ka m rie. Ujunwa, nwekwa aka m ebe a, ị ma na aka m na-ada eje ije agwọ. M wenye aka m ebe a, abido m gị aka ebe a na-eme ya. Kọsara onye kere ụwa na ọ ga-abịarịrị oge ọbụla. Kọsara Chineke na ọ ga-abịarịrị. Ọ nọ na-etu ụjọ. Angela, welcome. Good evening. No. Hello, Time. Adị m mma. No. I wasn't expecting you. I mean, atụgara m anya na ị ga-abịa ugbu. Yeah, I know. But this one, your face is like this. Can you anything? Are you okay? Angela, ọkwa ị gwara m sọwa enyi gị nwaanyị ka ị chọrọ bịa n'obodo a? Yeah, of course, my girlfriend, enyi nwaanyị. Enyi gị nwaanyị. Onye wee Ekene? Ekene. Ekene is a nobody, all right? Is that why your face is like this? Ekene is a nobody. I have nothing to do with Ekene. I don't see. Don't bother yourself about Ekene. Wonye Ekene. So don't bother yourself, please. Is that why your face is like this? Angela, biko, eji m aha Chineke ya oge. Dịka m gwara gị mbọsị mbụ gara aga na m bụ nwa mgbenye. Ike ọgụ adịghị m, ike ike ọkpa adịghị m, ejikwana m ego kakwa na-aga ịzụ ofe Owere. Ndị ji ego ha riwe ofe Owere, biko, ọ ga-amasị m ma ị kwụsị ịdị na-abịa ebe a. Because Ekene enyi gị nwoke bịara hie nwee ihe a na-ekwu ekwe Ekene na-ekwu fọrọ. Ekene etigide tigide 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 ọfọm ya were mma mapụ m isi. Na ọ bụrụ na m ya hapụrụ gị, m na-ajụ ejigbu m gị aka. No, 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 I want to know. I mean, enwere ihe jikọrọ mụ na gị? Enwere m girlfriend. I have a fiancé, not even a girlfriend. Enwere m onye m chọrọ ịlụ. She is everything I need. I mean, she have everything I need in a woman. Oh, okwu akpụ n'ọnụ. Bekee m. No. You smell good. Thank you. No, oh. Cake ime. Good afternoon. Bute oche, nne m. Oche. Som, som. Gaa nọrọ ebe. No, nne m. Akwa nwa. Angela, as you can see, this is the love of my life. Ọ onye awụ mbido na ọgwụgwụ m. Mbọsị agwa gị sị onye na-enwe ha nne, Chineke na-esi ebe a na-amaghị ebe ọ wetara ya nne na nna. Onye a bụrụ m nne, ọ bụrụ m nna, onye mkpakọrịta ụka m, onye nkwukọrịta ụka m, nwaanyị dị ka ya n'elu ụwa. Ahụtụbeghị nwaanyị nwere ụdị obi o nwere. Mgbe ọbụla mụ na ya nọrọ taa, I feel as if I am with my parents. And she feel the gap I have in my heart. So biko ewela iwe, ọ ga-amasị m ma ị kwụsị ịdị na-abịa o. Ka ị chọrọ ige egwu, ị nwere ike gaa n'ime ahịa gụrụ cassette. Ọ bụrụ na ị chọrọ ịnụ olu m, mgbe ụfọdụ ana m agakwa ebe mmadụ nwere akụ egwu Ma ọ na chọọchị ebe a na-eme crusade, ị nwere ike bịa ebe ahụ wee gaa wee gaa one side, ị garịrị gbuo olu m, ga-eshikwa ebe ahụ lawa. Ma nke ịkwụwarụta okwu n'ụlọ a, biko, ọ ga-amasị m ka ị kwụsị debe, ka ị bịa debe. Ịnụ sọsọ onye awụ, the only woman that is allowed to come here. I beg of you. Chukwu gọzie gị. Mechie anya gị ka ekpere gị ekpere. Ọ bụ n'aha Jizọs. Chineke onye ime eluigwe, ekpere ka ekpere gị ekpere. Ee, ịhụnanya m na-agwa gị, kwa gwa nga na enwe ihe jikọrọ mụ na ya. I believe you now. Come here. Kedu ihe i jiri bịa? Yeah, son? Well, this is one of my phones. I got it for you, so we can be communicating. It's a latest Samsung Galaxy. Kedu aha ga Elvisco? Esobuzi n'onwe gị. Ọkwa m gwara gị na m achọ ịlụ gị. Ee, ụmụ ihe ndị anyị na-eweta ọ gaghị eme ka m gbanwee obi m. Esobuzi n'onwe gị. Ahụla m onye m chọrọ ịlụ. And anyị abụọ hụrụ nwaanyị n'anya. Agaghị m alụ gị. Just cut me this crap. Can help your problem? Can future can marry? Huh? Can be your problem? Why can you you continue inheriting this poverty from your parents? Yeah? I've come to marry you to change your life. I'm not joking, I'm not kidding here. As soon as you put Houston, Texas, that's where you better your life. You want to change my life, take me out of poverty. Yes, of course. I like doing it now. I like this hot weather. Okay. Otu a ka ị ga-esi take him out of poverty. Na ihe ikwuru ugbu a. Ịhụnanya, hụnanya ndị si na m achọ ịlụ gị. Ugbu a ọ wụ na asị m kpọrọ gị dị ole a, ọ mụbala ha ole a. Ị chọrọ i take him out of poverty, na-agwa m ihe niile a, sị na ị hụrụ m n'anya. Ka m kpọọ aha gị Elvis. Ọhịa mma gị gụrụ gị, ọwụ Elvis ka ọwụ aha gị. Ihe nna chịkwa gị. I don't want to marry you. Read my lips. I don't want to marry you. Achọọ m ịlụ gị. Ị na-anụ ya? Onye Texasco. Na nwa amakwa na-eji ofe a n'isi ya. Odogwu. Ma odogwu nwoke ka ị bụ kịta. Nya, ịwụrụ ala ya dị na Lekki. Anọ m na be dị mbọnị wee nụ na aga na Ujunwa agbasasịgo. Ihe a wee tọm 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 nsị mba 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 naanị ama bịa ama agbatu ihe na bịa sị gị kwe gị n'aka nara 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 mba ebe ọka ya na nke bụ eziokwu, ana m akwadokwa ije tụọ mma n'ụlọ ụka. O kwesịrị o ruru ya. Nwa ajọzụ m ji aka tụpụ m na agbụ nwa chọrọ igbu m. Maka Ujunwa megidere mmegide ihe omem n'ụwa ka n'obodo anyị a. Mbụrụ kula na-akparị n'ụzọ na-ajụ ma m na-eje akwamozu. Na-ajụ ihe ka ọ gịnị, ihe ọwa ọgwụ e mere eme ka ọ gịnị. Ebere ebe na-emere m gị nọ m si nnukwu si jiwekwa izu na amagwa kịta ka m gbuweziri gị. Nwaanyị ọbụla ị chọrọ na vileji a kịta nwanne ama haziri gị ya. Dube m. Ma lekwa ya ma gwa gị. Lekwa ya ka m gwazikwa gị. Enwere ihe m na-anụkụma si ije na-atụpụrụ oyibo oyibo nke abatara ọhụrụ ije na-atụpụrụ ya ọnụ. Si m agwakwa gị biko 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 eji m Chukwu eji m Chineke bi n'eluigwe na-arịọ gị biko wepụ aka ebe oyibo nọ oyibo ọnwa asam. Nsogbu adịghị. Biko wepụ aka nwunye gbasara achọ m ihe ọbụla ga-ebute m gesịrị mụ na gị. Sepụ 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 oyibo gị ma ebe m na-achọ ikwu efere obodo anyị m ga-anwụ ebe Anji nọ. Anji Anji wụ na oyibo nwa m na-ekwu okwu ya sị gị hapụ oyibo m aka. Ihe m na na ọ na-aba gị n'isi. Anji m. Biko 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 eji m Chineke bi n'eluigwe. Ekeela m biko n'ala ekwe. Ekeela m ekpe n'ala ekwe. Ya Anji, inwe ọdị obi a bịara ka ụmụnne abụọ ka m gbuo nwanne m nwoke maka gị Anji. Dube m, ị makara m nwere ike igbu ọchụ maka ebe Anji nọ. Ee, emefe jọga mere ajọ nke iwere aka gị họrọ nke ị chọrọ. Ee, ị chọrọ ee poison nri ka ị chọrọ nke mmanya ka ị ga-azụ n'ọkpa. Họrọ ofu ka mma nke m ga-enye gị. Ị chọrọ nke nri mmanya ka nke ọkpa. Ee? Hey! Anji! Ya Anji, ị nwere obi chọ ka m gbuo nwanne m nwoke maka gị. Hey, gone so soon. Ekwucha m. Gone so soon. Ji nwata nwa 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 ji asụsụrụ m ka mụ na gị hapụ isekwu okwu biko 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 biko. Imam na ahụ n'ime gị ugbu a. With gratitude to the will of God for a life well spent. Hey! Who rubbishly died because of a woman, Anji? Ọkwọsị egbugo m gị. Ngwasị ọ na-wa. Hapụrụ m hapụkwara m nje aka ka ya afọ igbo onwe gị. Hapụrụ m nje aka. Agwala m gị hapụ nje aka. Debe m ụta ka ede. Emena abụghị gị ezigbo mmadụ. Amankwa na-ewe ajọ mmadụ ajọ nwanne. Nwanne mere nwanne ya. Nwanne mere nwanne ya. Ndị mmadụ bịa na na-azụtarị ọnụ sị na enwezi ihe dị ka lọv dị n'ụwa. Onye nwe ọnwa mehụ ọnụ ukwu ya m ga-asị ya mkpa ya. Ịnụkwanụ ọrụ ihe a na-asị unu ịmakwa ya ekwesịrị ideba aha unu abụọ na Guinness Book of Records. Ịnụkwa lele ịfọ ya ọfọ ịfọ ya ọfọ nke abụkwa lọv ntatolugbo unu egbugokwanụ m. Ma ndị ọcha ga-afụrụ m ọdịlọv ebe ndị ọcha nọ ka ebe ụzọ mụta nke unu biko. Ịnụkwanụ ịmakwa ụnọ na-enwe ha na-asị nọ n'Olimpik a na-agba na-enwe ha na-asị lọv na Olimpik ndị obodo eburugo ya. Unu na-abọ chebu na-eburu ya lọta obodo a. Unu unu wuru puulu wambanka. A ga-agba unu wambanka na puulu. Hei som ị na-agbalị. Hei hei ya wụrụ nnọọ Chimaobi isi nkụ a ka ọ wụ na ị ga-ahụ n'anya ịhụ nnọọ ndị dị ka ya wụ nnọọ Chimaobi. Ajọ ụwa okwu ikwuru gbawa ihe eji asị enwere egwu a na-agụ asị ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu, uche mmadụ abụghị uche Chukwu, ihe Chukwu kwuru ga-eme, ihe o kwuru ga-eme o eyi ya, uche mmadụ abụghị uche Chukwu. Ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu ewo. Ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Etu o siri kwu ya, ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Ihe chi kwuru ga-eme o, ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Ajọ ụwa. Ọ gịnị? Udo, udo. Ị na-ebe akwa? Udo, udo. Udo, udo. Tears of joy. Tears of joy. Ndo. Ọ ga-adị mma. Nne ga weta efere ekunyere ya biko gba ọsọ. Oyego? Nne eyego ozugbo. Okay. Ka etiri gị na agụrụ sochakwa eme ihe a. Dimkpa garị kata gaa na ahụ onye na-esiri ya mgbe ebe ụlọ ọ nụrụ egwu a na-ebesa akwa. Tears of joy. Tears of Ka joy. etiri gị nri biko. So, ka gị mee? Mgbede ọma, ya mara anyị ma ọ mara gị mma, ọ makwara mụ na mma. Ke maka Chimaobi, gịnị fụgụkwa? Ee, oo, n'ebe ka isi, enweghị ife lọvụ na-akpata. Ekwesịrị m ijefu Chimaobi maka kama na ọ m chọrọ ịga dị oke mkpa. Mebe ọ bụ na ngachazi ebe ahụ, njefuzie ya. Mana akwa akwa ahụ dị ya mma. Ehe. Ngwa, deme. Kelere m ndebe gị. Ka ọ dị o. M ga-ata otele Chisom. Chisom atachakwa m otele gị atinyejara. Ajọ ụwa, gee ntị, onwe ihe ị ga-ata. Ịtakwa ugbu a ga-ata nwụọ. Ajọ ụwa, otu agwa gị dị. Ee, enyi mere enyi ya. Bịa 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 bịa. Kedu ife eji wee bụrụ EP? Enemy of progress. Why? Ajọ ụwa, chekere ka m jụọ gị. Kedu nke ebe ọ bụla m nọ? Ị mabata ebe ahụ. Are you a monitoring spirit? Ị na-monitor m? Ajọ ụwa, chema ajụọ gị ajụjụ. Chisom agafere nọ, ọ wụ enyi Chimaobi ezi ọyị gị. Ọ bụghị ọyị ya nwaanyị. Na na nkwanụ m ihe njọ kpọdere. Chai! I chefuole? Ya na obodo ahụ na mmadụ enweghị ike igwu egwu na ntị gị. Nwa obere egwu ngwụsa Chisom ugbu a. Itekele serious. Ajọ ụwa, gee ntị m agwa gị. Ma Chimaobi anụghị ihe ke mere ugbu a, mara na ọwụ mụnwa. M ga-agwarịrị ya Chimaobi. Iwe onye ọjọọ. Asị m na iwe onye ọjọọ. Gee m ntị. Ịnwa nwa were egwu ngwụsa Chisom gbaje kọrọ Chimaobi. Elo m gị otu azụ si wee loo Jona. Ị kpọrọ m taị? M lụsịa gị, ebo m gị n'obodo elie m gị. Asị m ajọ ụwa, ị kpọrọ m taị? Sị m ọsịsọ. Ị kpọrọ m taị? Ọ nweghị ihe ga-eme karịa taị ị kpọrọ m. Aga m agwa ya Chimaobi. Ma ngwa ya mara na Chere ka ghọrọ m. M ga-agwa ya Chimaobi. Ka mma mmiri gị n'obodo a. Chimaobi ga-anụ ya. Ajọ ụwa. Ajọ ụwa. Ajọ ụwa. Obi nwanne m. Chimaobi, Chimaobi. Nna o. Ah. Ihe chọ m bịa n'ihu ọrụ ọ dịkwa na mma. Ka ihe ọ? Ajọ ụwa. Ajọ ụwa. Ajọ ụwa. Ugboro ole ka m kpọrọ gị? Ke nke wa ajọ ụwa ajọ ụwa ajọ ụwa ajọ ụwa. Ọ kedu ihe ọ? Ugboro ole ka m kpọrọ gị? Ajọ ụwa, wepụ aka enwe n'ofe tupu ya awa aka mmadụ. Ajọ ụwa, wepụ aka enwe n'ofe tupu ya awa aka mmadụ. Ị nwere ike iji ihe ọ bụla m nwere n'ụwa gwusara m egwu, mana ka ị hụrụ Chisom, sepụ aka gị ebe Chisom nọ. Ka ihe niile bịara n'abalị ka ọ rụkwa anwụnta. Maka adị ama ama. Ọnwụ na ihe a m nụrụ mega emega repeat onwe ya. Ajọ ụwa, ihe a m nụrụ mega emega repeat onwe ya. Aha m ga-akpọ gị gịda like ya. Aha m nwa ga-akpọ gị gịda like ya. Chetakwa na a na-asị ofu onye siere ọha, ọha ga-erichali ya, mana ọha siere ofu onye ọ gaghị erichafu ya. Dị adụdụ onwe gị ọdụ. Kpachara anya gị. Chimaobi, kedu ebe ihe niile si apụta? Kedu ihe na-eme gị? Kedu ihe ebe ihe niile si apụta? Ya bụrụ na Chisom hụrụ gị n'anya otu isi wee na-ekwu, o nweghị m ya hapụ gị aka. I am disappointed. Kedu ihe ife ga-eji wee bịa ebe a na-asụtarị ọnụ? Katapila kwọrịakwa gị sị na m na-asụ. Gwongworo pịatụkwa gị. Tọnda gbagbuokwa gị dị. Egbe eluigwe gbawakwa gị isi. Ị nwere ọnụ isi na m na m bịara ebe a sụtarị ọnụ. Ị na-asụtarị ọnụ? Onye ka iwu? Who are you? Who is you? Who is you? Ị ga-aga buru bụreji abara mmiri agahụ gị ka ahụ ezubeghọrọ gị. Ya were ebe Chisom nọ. Wepụ anya gị maka m ga-egwukpọ gị anya. Na aka Chineke maka ewepụrụ anya gị egwukpọ nga anya. Chimaobi, ị nwala m o. Chimaobi, ị nwala m. Akụ m onye nwe ọfụma. Ee? Ị ga-egwukpọ m anya. Jikere ije egwukpọ m anya. Chimaobi, jikere ije egwukpọ m anya. M na-eme ka mgbachi gị nkịtị ka m mere gị ebere. Mana afụgo m na ịkago isi ejugo gị. Chaka wụrọ m. Chimaobi, chaka wụrọ m. Foto m si ele gị. Ihe a m gụrụ wee egwu ikpeazụ. Ihe ahụ last supper ka m bịara nye gị ihe agba ya oriri ikpeazụ ka ị richara ihe a. Ihe ọzọ fọdụrụ ugbu a wee dọga gị na grave ma ọ nwụ na iwepụ ha ka ebe Chisom nọ. Grave? Deg ya somewhere. Chimaobi! Chimaobi! Ị kwụsịgo? Akwụ n'obodo a, m ga-eme gị na Chisom ihe n'obodo a. Mmetụ na ihe n'obodo a, unu eke ekpe n'ala ekwe. Unu na-abụ ga-eke ekpe n'ala ekwe. Look at you! Oh, oh, eh. Okay, okay. Nya Chisom. Chisom for your man, iche na ị ga-abịa bịa kewa oyi na oyi dị n'etiti mụ na Chimaobi. Eh? Since our childhood. Okay, no problem. Tupu ị na-ekewa mụ na Chimaobi, m ga-ekewa unu na-abụ. Ifuru egwu a, anyị ga-agba egwu a ruo n'isi njedebe. Chisom, anyị ga-agba egwu a ruo n'isi njedebe. Agụ! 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 Kedu ebe ọ nọ? Kedu ebe ọ nọ pụtara ka m buta gị? Kedu ebe ọ nọ pụtara ka m gbuo gị tata? Agụ! Agụ! Isi na-ebu di ma pụtara ka m fụ gị. Ọ bụ onye? O! Ị na-agbara di m onye na-ekwu. Agụ! Agụ itogo! Itogo okorobịa! Ịbịa gịnị? Gị buru na-ebusasị. Na-ebusa were m n'aka asịrị. Ịfụ taa. Ee? Taa! Ihe ahụ agụ pasara m ga-egbu gị taa ka m ga-egbu gị. Taa! Agụ! Taa! Taa taa ka m ga-egbu gị. Awasị! Awasị! Ee! Agụ bịa ebe a. Agụ bịa bịa o. Nye m olu gị. Ee! Agụ! Nye m olu gị ka m gbuchaa gị. Agụ! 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 Kedu aha gị? Dambori. Mba, no, no, no. Ke aha gị nke enwere ike idede nwere akwụkwọ? Dambori Ezekiel. Mgbori Ezekiel. Ee. Ị ga-esikwa ya daa. Hey! MSC je fopụta ego a na bank, ọ? Ee, biko lee. Ọ ga-awa akara ahụ iji lede ihe a, ọ maghị mgbe o ji defe ede. Ọ 200,000, nke a ka bụ mbido. Kedu ya oke m? Nke a ka bụ kilikili ego. Efu n'oge na-adịghị anya, ma mmatazibeghị ya. Mma etikpọsị ụlọ a wee tinye agaraga ụlọ elu ebe a. Ọ mụọ bụ Honorable Maduka. Chief. Hey, daalụ sọ. Hey, Chief, Honorable. Daalụ sọ. Oh, daalụ. Daalụ. Ke ihe niile ugbu a oke m? Nke a ka wele ya just na-ekote onwe gị anya gogodo ụmụ kilikili ife. Daalụ sọ. Ị mụrụ nwa malụ mma. Gị nwa makwụrụ nwa. Ngwa ndị ji ọma. Ngwa. Gbakwa mbọ gwa ya okwu. Ọgọ m hapụ ka e nyere m enye hapụ ịlụchala ya alụcha. Ọgọ m. Ngwa gaa n'ihu, ị nụla? Daalụ sọ. Hey! Achọrọ m ka iji isi gị mee ihe, were obi gị tụkwasịla ihe kwesịrị ka ile eche n'ọnọdụ ya dị ugbu a. Mekwa ndị ka nne gị onye ike na gị na-ezuzu ezuzu. Aka hụrụ ndị dị iche iche abịala ebe a, ma ndị isi eshiwo, ma ndị nọ anọ, ma ndị na-efe efe, ma ndị na-agala ụzọ. Ha abịala, nke ọbụla bịara gị kwukwu isi gasị ekwe gị, nke ebe gị efufe isi ikwe gị. Aka hụrụ nwatakịrị nwoke ahụ gị na-ezuzu ya, agwala m gị achọkwa gị ma ịhụ ya anya. Ndị niile abịala n'isila mba mgba gị nkịtị. Ha wee kpere m ji aka mkpere Chineke tikata akpa m kpọọ obiligwe ka asaa si ọza m ekpere. Ọ zara m la-akpọta ha otu otu gaa nọ ngala asị mba mba mba. Aka hụrụ ka abịara ugbu a, aha ya wụ Chief Maduka. Ịlụchala ya, mechọrọ ya, mechọrọ ya, ee na-apụala kpọọ onwe gị nwunye Chief Injinia Maduka. Ihe m kwekwana ịkpọ gị okwu a wụ ka m nwee ike kwanyere gị ugwu. Ịma na ị na-enyere ezinụlọ m aka, ma ị gbatara m mmiri, ma ị kpatara m nkụ, nsị ka m kpọ gị gwa gị. Anyị hụrụ nwa m nwaanyị, ile ya anya ugbu a, o toruola ihe nwaanyị eji nwaanyị eme. Ndị di abịawalarị ya, ọ gakwana gị adị mma ha abịa, ha bịa hụ nga gịlị ya na-ekwekwata aka ala agagala ụzọ. Ịma na ọ ga-eme ya dị ha dịka onwe ha ọzọ dị ya n'ime. Ma akpọkwana gị sị ka m rịọ gị nụla o, sị nwa m etoruola ịlụ di, ka ya ekwesịrị abịa ebe a, ebe achakwala ya abịa. Ọnya m sị ka m kpọ gị, iwe ezigbo mmadụ, sị ka m gwa gị nụ. Aka ịnụrụ ihe m kwuru? Mama, anụrụ m ihe i kwuru, mana ọkwa ịma na mụ na Chisom ọ bụrụ taa ka anyị bido, and afụrụ m Chisom n'anya, mụ nwa chọkwara n'ịlụ a, ọ ihe m ji na-agbasi mbọ. Ị hụrụ ya gara gịnị? Nke bụ na agụọ ndị chọrọ ịlụ nwaanyị ugbu a, otu ịdị ugbu a bụ agụ ihe ndị chọrọ ịlụ nwa nwaanyị, ọ kwara gị egwuregwu were gị mgbachi ike, kwụsị ya ugbu a. Ọ maka nze nwaanyị la agwa gị ya dịka onye m hụrụ ụlọ nyere m aka n'ụlọ kemgbe ụbọchị m agbaghị nkịtị. Ị hụrụla nye m ya gịnị? Ma ahụkwala okwu gị ebe ọzọ. Nyere ya efe ka ọ lụrụ di. Otu ịdị ugbu a nwa m lụọ gị ndị ịgala ihu enweghị isi azụ n'otu ede ya ele gara aga mana nri kọrọ gị n'ahụ, ọ aka gị ga-ejikwara nwa m nwaanyị gado ụlọ. Kwụsịkwa mgbachi ike a. Wata taa abịakwala n'ụlọ nga ka ndị a ji ego labịara ya dị ka ha lụọ ya ka ọ ga mụtara m ụmụ ụmụ. Ịlasị m na ị chọrọ ịlụ ya, pụọ gachi otu isi agba mbọ ka m dụọ gị ọdụ dịka onye onye vụka mmadụ n'obi wo. Aka ịhụrụ iwuru nwoke chọọ ịlụ nwatakịrị nwaanyị mara mma, ị ga-ebu ụzọ chọọ ebe a na-arụ ọrụ gaa gbawa mbọ gbata ego, inweta ego gaa ga mụrụ otu ị ga-esi hụrụ ihu bịa chọwa nwa ahụ. Ịmara otu ị nọ ugbu a, o nweghị nne ị nwere, ọ dịghị nne ị nwere, o nweghị aha ị nwere. Ele gị anya ugbu a, o nweghị ma ị ga-adị ndụ ma gị nwa anwụ. Ọ wụrụ ịgawa mba ọzọ ga agawa gaa gbawa mbọ ịkpata ego gaa chọrọ nwa ị ga-alụ. Ọwụ maka nwa m nwaanyị ka m kwa gwa gị, maka ya wee toola ọlaji dị ugbu a, gaa ga kpata ego chọrọ onye ga-elụ. Ọ bụrụ ụmụaka nne ha ka mụrụ ụmụ ọyọrọ ọhụụ ga-akwa ewu ogwulu isi ha n'oge. Ọkwa ọdụ ka m dụrụ gị maka echi. Gawa biko, kewa ọchụkọ gịnị ka ọ wụ? Gawa nịnị, ekwuchala m. Chi nga alawa ọsịsọ afọ m ụlọ m. Iwuru ụchụ gawa nyere m efe ka nwa m lụọ di. Ịla alụ n'otu ọ dị ịhụ ihe iyi eje ogbagasi otu iberibe lụ nwa m iwu ụchụ mgbapụkwara gị ya. Keke ụdị gịnị asị m achọ ka agbatazilara mmiri. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.